na-ege ntị ada ama ọ bụrụ ugbu a ka ị gbanyere ihe onyonyo gị na isi mbido telivishọn ebe ihe niile na-eme wee na-asị biko nu kekwanụ ndị bụ ụmụada a na-amụ kesi ebe a ọkwanụ ụmụ unu Uchechi na Ifeọma na-ewetara gị oge aṅụrị nke gbasara ihe otu mmadụ si eleta onwe ya anya, otu esi achọ mma, otu esi eji ejiji, otu esi akwado, otu esi ebi ndụ na otu esi elekọta ezinụlọ anya ka mmadụ wee na-ebi ezigbo udo na-atọ ụtọ, ka mmadụ na-enwekwa na aṅụrị ka mụ na nwanne m si enwe. Tupu anyị aga ezumike, chetakwa na isiokwu anyị bụ otu mmadụ ga-esi na-eneta iru ya anya site n'ihe o nwere n'usokwu ya. Anyị ekwuola uru akpa arụ anyị niile bara na otu mmadụ si egwu anyị okwu, otu esi egwu anyị ebe ọbụla anyị bịara. Anyị ekwukwe ụfọdụ ihe ọ ga-abụ na-eneta iru gị anya ọ ga na-ebutere gị. Nwanne m nwaanyị kwuru na ọ na-eme mmadụ nwee favor ma n'ọnụ oyibo. O kwukwara otu o si eneta onwe ya anya ji wee nye ọrụ nke na-enye obere ego. Ọ ka ịfụnanya bụ ihe dị ezigbo mkpa. Mana ama m na ihe ga na-aga onye ọma na-ege anyị ntị n'obi bụ mgbe ya ụmụ agbọghọbịa unu kwuwegodi ihe a ga-eji ka m detuwe anyị abatago mgbe ahụ anyị ga-abịazi kpọwara unu ụmụ ihe ndị a dị n'ime usokwu gị, ụmụ ihe ndị a dị n'azụ ụlọ gị ị na-etufu etufu. Ị ga-ewere wee mee gịnị? Dozie onwe gị, ọkachasị iru gị bụ ebe a na-ebuzo afọ anya. Nne, abịa m na be gị bido nyewefu ya maka na ha bụ akwụkwọ jiri mkpịsị ozi ide ya ka a na-echezi. Ihe m chọrọ ikwu ugbu a ọ wụ sọsọ ụmụ nwaanyị ma ụmụ nwoke ma ndị nne ma ndị nna ihe eji edozi arụ, ihe ndị unu na-eche ọbazu uru n'ụlọ, ihe ndị unu akụrụ n'azụ ụlọ unu chee na ọsọ ihe a na-eji ya eshi ụsọ nri, a na-ejikwa ya edozi arụ. Nke mbụ bụ nke a na-akpọ oroma. Oroma ihe ndị bekee na-akpọ ya epe. Oroma bụ Igbo. Ụfọdụ ndị Igbo na-akpọ, ndị Abịa na-akpọ ya epe. Ndị bekee na-akpọ ya orange. Oroma o were ihe a na-akpọ vitamin C. Vitamin C na-edozi arụ. Ọ na-eme anti-aging na ọ bụrụ ndị bekee. Ọ na-eme ka mmadụ hapụ ịka nkụ ọsịsọ. Ọwụ sọsọ ị na-ara oroma mana ị na-ewere ya itete n'ụtụtụ ịkọtụọ ya ibe ya iwere ya na-ete were mmiri ya ahụ bara uru nke ukwuu. Ọ bụ vitamin C buru ibu. Iwere ya ite n'iru gị, iwe onye nwe pimpụl ọ na-alakwa ma nke a na-akpọ pimpụl. Oroma ọwụ sọsọ mmiri ya, ndị bekee na-asịkwa na azụ ya kacha mkpa. Ịgba ya n'anwụ hapụ ya ọkpọ nkụ, ịbịa suo ya n'ukwu ọ iwere grinder ya dịka powder. Iwere o nwekwa ihe ndị ọzọ iti ya honey nke a na-akpọ mmanụ aṅụ, iti ya honey ime isie ya maka ndị nwe pimpụl, ime isie ya every ụtụtụ iwere ya na-ete n'iru. Pimpụl ahụ iwere ọsọ nke a na-akpọ stubborn pimpụl ọ ga-ala. Maka ndị na-abụ ha bechaa oroma ha mee gịnị? Ha were ya wụfuo. Ọ nwekwara ihe ọzọ ajikwa oroma eme na-adịkwa mma n'arụ. A na-eji eme nke ndị Igbo na-akpọ essential oil. Ime oge ụfọdụ anyị ji ebe a na-ere ya bụ mmanụ pụrụ iche, mmanụ nwere ezigbo ikpukpo, a na-ana anyị nnukwu ego. Ọ bụrụ na ị bụ onye na-enwe arụ agwọ, ndị a na-abụ otu anyị na-achọ ịbanye oge harmattan, ahụ ha na-ekpekasị a na-akpọ ya dry skin. Ị nwere ike bịa were ibecha oroma ahụ, rachara mmiri ahụ ị chọrọ, azụ ya ahụ iwere ya, ọ bụrụ olive oil ka ị nwe, ọ bụrụ castor oil, mmanụ ọbụla ị nwe, iwere azụ oroma ahụ tii n'ime ya bụ mmanụ kwuchie ya. Ọ na otu wiiki iwepụ azụ oroma ahụ, mmanụ ahụ ọkwala essential oil ahụ ị na-eburu oke ego wee ga na-akwụ ụgwọ. Ọkwa ịma na ị ga ebe a na-eme aromatherapy, ụmụ ihe ndị gbasara iji mmanụ edozi ahụ, o so na ihe aja anaghị nnukwu ego. Anyị ga-anọnwụ n'azụ ụlọ gị mee aromatherapy. Oroma 50 naira ị zụtara, ọ bụrụgodị na ị nweghị ego igo nnukwu olive oil na ndị nke na-ada oke ụda, ị nwere ike were coconut gote aki oyibo 100 naira, ịkwọchaa ya. Otu easiest way si ewepụta mmanụ aki oyibo bụ ịkwọ ya kwọricha ya ọfụma, ịgbanye ya mmiri, donye ya na friza gị. Ọbịa blọkụ mmanụ a niile eme gịnị? Ese n'elu. Ime ya ahụ mmiri ya ada ekwa blọkụ, mmanụ a niile ese n'elu ahụ ime gịnị? Ihipụta ya, tinyezie ya n'ite gị, siti ya obere, ọ gbapụtara gị mmanụ. I were azụ oroma, azụ lemon ha niile kwakọnye ya n'ime.
otu izu ụka ga-echepụ ha oroma nkịrịsị nke ọbụla ị chọrọ ọ bụrụ na ị chọrọ maka onye ji oji oroma nkịrịsị nwere ike ọ ga-eme gị ọcha oroma nkịrịsị na-eme ọ na-acha ụcha maka ndị a na-eburu ego ha ga zụwa ụmụ kemịkalụ a na-emebishi arụ yes ịcha ụcha iwere oroma nkịrịsị ha niile kpokọnye ebe ahụ kpuchie ya otu izu ụka ga-ekuchi chepụta ya otu ọbụla ị chọrọ ka ahụ gị dị tee ya ọ chachapụ gị arụ ịgbachapụ dịka ị kwesịrị ihe ọzọkwa anyị na-enede anya dịkwa na usekwu anyị na-ahụ mgbe niile bụkwa nke a na-akpọ ayo onions ụfọdụ ndị Igbo na-akpọ alibasa onions anyị na-ekwu okwu ya ịbịa were ya nwanne m nwaanyị tinyekwara ọnụ si ma galik ihe ndị a bụ ihe a na-akpọ anti-disinfectant maka oge ụfọdụ gị na-ebute pimpụl gị na-ebute ụmụ ihe a na-eme gị n'iru ọ apụta ụmụ deti adịrị gị n'iru nje bịa ndị na-eme deti dịkwa anyị were aka na-eme ma a na-asị ka m nyichaa ihe iti na-eme ma nyichaa ya aka gị ahụ dị dọsti bịa were chikwa n'iru gị werezie nje dị iche iche mee gịnị manyezie na mmanụ deti dịgo gị n'iru ha niile na-eme ya ịbịa kwuo onions anụnwa ya na galik ka nwanne m nwaanyị si wee kwuo bịa were ya itete ụtụtụ chọọ ịsa arụ i were ya tee n'iru gị na-eme ihe ị na-eme o nwere ike ibuo ya 5 or 6 or 10 minutes ị ga-esa arụ gị i were ya sachapụ arụ gị tupu ị na-ama ihe na-eme ị ga-ahụ na ya bụ pimpụl ga-abịa gbadata ọma na-eme gị ọzọkwa na-emekwa ofu ihe ahụ maka ihe na-eso emebishi iru ụmụ nwaanyị ọ pimpụl ọ nwekwana ihe ọzọ o nweghị ihe ọzọ ọ na-emecha ma ụmụaka ịma o wee kọ m ga-akọrọ unu ndị Igbo mgbe m dị afọ 10 years m nọ na-enwe pimpụl ụmụ ihe pimpụl ndị a ihe a na-eche m echiche ọwụ sọsọ m ka ọ na-echiche ma mma m ọ na-eche ya echiche ịma ihe m ji mela pimpụl ma m zụrụ nke a na-akpọ ncha black ncha Igbo ncha ogbe ụfọdụ na-akpọ ya ncha nkọta bịa misie ya tii ya oroma ti ya ihe niile maka ụta ka m bidoro gwa ndị na-ege anyị ntị ihe niile itiri ya maka o nwere ike nwe na-enwe ya bụ nsogbu ga-achọkwa ime ya bụ ihe nweta onwe ya maka ma a na-akpọ experience is the best teacher enweela m experience ụmụ ihe pimpụl ndị a ọwụta ka m bidoro dịawa ihe pimpụl mana ugbu a ọ dịzi m n'iru ọ na-enye m nsogbu mgbe ahụ even though m dị obere m na-aga n'ụzọ m na-egbodosi ihu m eleda ihu gị ala eweda ihu m ala nke a na-akpọ low self esteem o nwere ndị emecha akpọwa m ihe a na-akpọ pimple industry si ndị akọchara m ọnụ akọcha gị ọnụ ọwụ mmadụ ga-asị gị gaa mara ihe mere onwe gị arụ gị anya nzụọ ncha ogbe ya nzụọ tii turmeric o nwere nke a na-akpọ turmeric ị ga-etikwa honey maka ncha ahụ ọ na dry skin ma honey a ga-enyere aka na-eme ọ dị moisturized so ị kwesịrị ititu oil ma almond oil nke almond ndị obodo oyibo na-akpọ ya almond nticha ya grind ya azụ orange ka ime ya azụ ya grind ya mixiri ihe niile otu pimpụl m shila do ọ na-afụ ụfụ maka iwe pimpụl o wee ha na-fight so ụmụ ihe pimpụl ndị a na-alụsa ya ọgụ so ọ na-afụ m ụfụ mana m nọ na-edi ya kwa ka m nwee beautiful skin ihe a mechara within 3 months ibido use ya miracle just like miracle ndị mmadụ hụ masị nneke ihe mere ihe gị mere ihu gị ka ihe ime nwa agakwa ga mee surgery o nwa etewakwala mmanụ ndị 10,000 100,000 mmanụ ndị oke ọ na nsị na mba o ọkwa ihe ndị ahụ unu elefuru anya ihe ndị a na-asụ oyi maka oge ụfọdụ isi ha adịkwa mma oge ụfọdụ isi ha adịkwa mma ma nke a na-akwa ma ndị mmadụ ama na akwa na akwa na-adị mma mana o nwere ihe dịka ọ na-akwa ịma na akwa nje na-abanye akwa ọsịsọ ọ bụ na ihu gị adịghị ezigbo ọcha ime ihe gbasara akwa o nwere ike o mee escalate your problem ịgagodo ebe ndị na-eme ụmụ ihe organic skin a na-agwa gị na ihe gbasara akwa a na-ejikwe echiche maka akwa na onwe ya ụfọdụ na-enwekwa nje akwa na-enwe nje ọ bụ na o nwere nje dị n'efere ahụ iji misi akwa ahụ na-eburu ya ozugbo maka ọka ọ dị o wee ihe m ga-agwa ndị na-ege anyị ntị before itewa ihe ndị anyị na-agwa gị ihe ndị anyị ụmụ ihe
ihe ndị a before itewa ya n'ahụ gị make sure na ị testịrị ya first o nwere ha na-akpọ allergy ịdị arụ gị dị allergic to it ekwesị ya maka na ọ na-adị mma ime isiche ya bụ ihe i were ya tee n'isi aka gị buo ya. Oge ụfọdụ ma ndị na-ere mmanụ ị ga ezigbo mmanụ ndị ma ihe a na-eme rụrụ ihe ị ga-ahụ na mmanụ ha ga-ede 24 hours test ka ihe a na-agwa a ga-asị gị first day gotere mmanụ ahụ n'abalị ahụ tee ya n'aka gị. If after 24 hours onwe ihe mere gị ịma na mmanụ ahụ ga-arụ gị ọrụ ya bụ ihe dịkwa na uyuzu ụmụ ihe ndị ahụ. Turmeric ọtụtụ n'ime anyị na-ata kukumba bụ ihe anyị na-adị ọkacha ndị na-ene n'onwe ha ka ha si ata ahụ. Kukumba bụkwa ihe ọzọ dị ezigbo mkpa n'ọkwa n'usekwu gị a na-aba ịgota ibupụ isi ya na-abụ tufuo maka ọ na-ene inu. Ị nwere ike were isi ahụ wee mee gịnị fichapụ iru gị fichaa olu gị ọkwanụ nke ndị Igbo na-akpọ cleanser anyị na-eji oke ego. Ndị ọma na-ege ntị eji m n'aka nwere nwanne m nwaanyị ka nwere ọtụtụ ihe ọ chọrọ ikwu mana anyị ga-eje obere ezumike anyị batazie okwuzie ya bụ ihe anyị achịkọtazie isiokwu anyị nụ n'ahụ.